Akwụkwọ nke anọ nke Mosis dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke atọ. Ma ndị a bụ usoro ọmụmụ niile nke Erọn na Mosis n'ụbọchị Jehova gwara Mosis okwu n'ugwu Sinaị. Ndị a bụkwa aha ụmụ ndị ikom Erọn. Ọkpara ya bụ Nedab na Abihu na Elieza na Ịtama. Ndị a bụ aha ụmụ ndị ikom Erọn, bụ ndị nchụaja ndị e tere mmanụ, ndị o mejuru aka ịbụ ndị nchụaja. Nedab na Abihu wee nwụọ n'ihu Jehova mgbe ha wetara nso ọkụ ala ọzọ n'ihu Jehova n'ọzara Saịnaị, ha enweghịkwa nwa. Elieza na Ịtama wee bụrụ ndị nchụaja n'ihu Erọn bụ nna ha. Jehova wee gwa Mosis okwu, sị, Mee ka ebo Livaị bịaruo nso, guzokwa ha n'ihu Erọn bụ onye nchụaja, ka ha wee jeere ya ozi. Ha ga-edebekwa ihe ndebe ya na ihe ndebe nke nzukọ Izrel niile n'ihu ụlọikwuu nzute, ife ofufe nke ebe obibi. Ha ga-edebekwa ihe niile nke ụlọ ikwu nzute na ihe ndebe nke ụmụ Izrel ife ofufe n'ebe obibi. Ị ga-ewerekwa ndị Livaị nye Erọn, nyekwa ụmụ ya ndị ikom, ndị e nyesiworo aha ha niile site n'etiti ụmụ Izrel ka ha bụ. Ị ga-ewerekwa Erọn na ụmụ ya ndị ikom ka ha bụrụ ndị nlekọta. Ha ga-edebekwa ọrụ nchụaja ha, ma onye ala ọzọ nke na-abịaru nso, a ga-eme ka ọ nwụọ. Jehova wee gwa Mosis okwu, sị, Ma mụ onwe m, lee, esiwo m n'etiti ụmụ Izrel were ndị Livaị n'ọnọdụ nwa ọ bụla e buru ụzọ mụọ nke na-emeghe akpa nwa n'etiti ụmụ Izrel. Ndị Livaị ga-abụkwa ihe m nwere. N'ihi na m nwe nwa ọbụla e buru ụzọ mụọ. N'ụbọchị m tigburu ụmụ niile e buru ụzọ mụọ n'ala Ijipt, ka m doro ụmụ niile e buru ụzọ mụọ n'Izrel nsọ nye onwe m, ma mmadụ ma anụmanụ. Nke m ka ha bụ. Mụ onwe m bụ Jehova. Jehova wee gwa Mosis okwu n'ọzara Sinaị, sị, Gụkọta ụmụ Livaị dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, dị ka agbụrụ niile ha si dị. Nwoke ọbụla site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu ka ị ga-agụkọta ha. Mosis wee gụkọta ha n'okwu ọnụ Jehova dịka e nyere ya iwu. Ndị a bụkwa ụmụ ndị ikom Livaị n'aha ha: Gashọn na Kohat na Merari. Ndị a bụkwa aha ụmụ ndị ikom Gashọn dịka agbụrụ niile ha si dị: Libni na Shimei. Ụmụ ndị ikom Kohat kwa, dịka agbụrụ niile ha si dị: Amram na Izha, na Hebrọn na Uziel. Ụmụ ndị ikom Merari kwa, dịka agbụrụ niile ha si dị: Mali na Mushi. Ndị a bụ agbụrụ ndị Livayị dịka ụlọ nke ndị bụ nna ha si dị. Nke Gashọn bụ agbụrụ nke Libni na agbụrụ ndị Shimei. Ndị a bụ agbụrụ ndị Gashọn. Ndị ha a gụkọtara agụkọta n'ọnụọgụgụ ndị ikom niile, site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu. Ndị ha a gụkọtara agụkọta dị 18,015. Agbụrụ abụọ nke ndị Gashọn na-ama ụlọ ikwu ha n'azụ ebe obibi ahụ chere ihu n'ọdịda anyanwụ. Onyeisi ụlọ nna ndị Gashọn nwere bụ Eliasaf nwa Lael. Ihe ndebe nke ụmụ ndị ikom Gashọn n'ụlọ ikwu nzute bụ ebe obibi na ụlọ ikwu, na ihe mkpuchi ya, na akwa mkpuchi nke ọnụ ụzọ ụlọ ikwu nzute, na akwa ngechi niile nke ogige ahụ, na akwa mkpuchi nke ọnụ ụzọ ogige nke dị n'akụkụ ebe obibi na n'akụkụ ebe ịchụ aja gburugburu, na ụdọ ya niile banyere ofufe ya niile. Nke Kohat bụ agbụrụ ndị Amram na agbụrụ ndị Izha Na agbụrụ ndị Hebrọn, na agbụrụ ndị Uziel. Ndị a bụ agbụrụ ndị Kohat. N'ọnụọgụgụ ndị ikom niile, site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, ha dị ọgụ nnu na otu nnu ọgụ iri, na-edebe ihe ndebe nke ebe nsọ ahụ. Agbụrụ niile nke ụmụ Kohat na-ama ụlọikwuu ha n'isi ebe obibi ahụ chere ihu na ndịda. Onyeisi ụlọ nna agbụrụ ndị Kohat nwere bụ Elizafan nwa Uziel. Ihe ndebe ha bụ igbe ahụ, na tebụl ahụ, na ihe ịdọba oriọna, na ebe ịchụaja abụọ, na ihe niile nke ebe nsọ ahụ nke ha ji jee ozi na akwa mkpuchi ahụ na ofufe ya niile. Onyeisi nke ndị isi nke ndị Livaị bụ Elieza nwa Erọn onye nchụaja. O nwere nlekọta ndị na-edebe ihe ndebe nke ebe nsọ ahụ. Nke Merari bụ agbụrụ ndị Mali na agbụrụ ndị Mushi. Ndị a bụ agbụrụ Merari. Ndị ha gụkọtara agụkọta n'ọnụọgụgụ ndị ikom niile, site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, dị nnu iri na ise na ọgụ iri. Onyeisi ụlọ nna nke agbụrụ abụọ Merari nwere bụ Zuriel nwa Abihail. Ha na-ama ụlọikwuu ha n'isi ebe obibi ahụ chere ihu n'ugwu. Nlekọta nke ihe ndebe nke ụmụ Merari bụ ibo niile nke ebe obibi ahụ, na mkpọrọ ya niile, na ide ya niile, na akwa ya niile, na ihe ya niile, na ofufe ya niile, na ide niile nke ogige ahụ gburugburu, na ụkwụ niile ha, na ntu niile ha, na ụdọ niile ha. Ndị na-ama ụlọikwuu ha n'ihu ebe obibi ahụ chere ihu n'ihu anyanwụ, n'ihu ụlọikwuu nzute chere ihu n'ọwụwa anyanwụ, bụ Mosis na Erọn na ụmụ ya ndị ikom, na-edebe ihe ndebe nke ebe nsọ ahụ, bụ ihe ndebe nke ụmụ Izrel. Onye ala ọzọ nke na-abịaru nso, a ga-eme ka ọ nwụọ. Ndị niile a gụkọtara agụkọta nke ndị Livaị, ndị Mosis na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova, dịka agbụrụ niile ha si dị, ndị ikom niile site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, dị ọgụ nnu ụzọ abụọ na nnu iri na ise. Jehova wee sị Mosis, Gụkọta ụmụ ndị ikom niile e buru ụzọ mụrụ ụmụ Izrel, site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, gụkọtakwa ha ọnụọgụgụ aha ha. Ị ga-ewerekwara m ndị Livaị, mụ onwe m bụ Jehova, n'ọnọdụ ụmụ niile e buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel, na anụ ụlọ ndị Livaị, n'ọnọdụ ụmụ niile e buru ụzọ mụọ n'etiti anụ ụlọ ụmụ Izrel. Mosis wee gụkọta ụmụ niile e buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel, dịka Jehova nyere ya iwu. Ndị ikom niile e buru ụzọ mụọ n'ọnụọgụgụ aha, site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, dịka ndị ha a gụkọtara agụkọta si dị, dị ọgụ nnu ụzọ abụọ na nnu iri na ise na ọgụ iri na atọ na iri na atọ. Jehova wee gwa Mosis okwu sị, Were ndị Livaị n'ọnọdụ ụmụ niile e buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel, werekwa anụ ụlọ ndị Livaị n'ọnọdụ anụ ụlọ ha. Ndị Livaị ga-abụkwa ihe m nwere. Mụ onwe m bụ Jehova. Ma ndị a na-agbapụta bụ ọgụ mmadụ iri na atọ na mmadụ iri na atọ ahụ sitere na ndị e buru ụzọ mụọ nke ụmụ Izrel, ndị e ji ka ndị Livaị n'ọnụọgụgụ. N'aka ha ka ị ga-anara shekel ise shekel ise n'isi n'isi, dịka shekel nke ebe nsọ ahụ si dị ka ị ga-ewere ha. Shekel bụ ọgụ gera. Ị ga-enyekwa Erọn, nyekwa ụmụ ya ndị ikom, Ego ahụ ewere gbapụta ndị ahụ e ji ka ndị Livaị n'ọnụọgụgụ. Mosis wee nara ego mgbapụta ahụ n'aka ndị fọdụrụ n'ọnụọgụgụ ndị ahụ ndị Livaị gbapụtara. N'aka ụmụ e buru ụzọ mụọ nke ụmụ Izrel ka ọ naara ego ahụ, nnu shekel atọ na ọgụ asatọ na ise, dị ka shekel nke ebe nsọ ahụ si dị. Mosis wee nye Erọn, nyekwa ụmụ ya ndị ikom, ego ndị a gbapụtara, n'okwu ọnụ Jehova, dị ka Jehova nyere Mosis iwu.